Nke anyị bụ efere n'aka. Ọ dịkwa mma? Ọ dị mma. Nwanne m nwaanyị sị gị titu n'anyị garị. Garị? Izudum garị, izudum garị. Na anyị tere n'ovo mana ihe eji iri adịghị. Ogo, ụka m anyị ọgbawala. Ọ gbawabekwago. Ngwa mma. Ọgani dị mgbe ọbịa na-etikwu mmadụ afa. Ngwa mma, lekwe m ebe a. Ọ masịrị gị aza m. Gaa na nke Mama Ogbonnaya. Gaa nata garị. Itegba n'ofo. Ọkwa ị gara afịa nkwọ ga zụọ ihe iji ete ofe. Nke mmiri sụ gị garị. A na-ere garị n'ebe ọnsa eji ndị uwe ojii azụ garị ọwụ. Ofe ogene ka i tere. Ofe adịdọ. Ndị akpọta izu ọdụ ana m agakwa anata ya garị. Ịgakwa afịa nkwọ zụọkwa garị. Mgbe masị m ga-anata garị. Garị ọha efura a na-eji ndị uwe ojii azụ garị. Mgbe ọbụla ga-anata garị. Nnatakwa taa na ma anatakwa izu ọdụ. Oko. Kpụrụkpụrụ ma ọnwa acha agbaala ya. Ihe ọnwa m gwara Ogbonnaya dị akpa. Ọ hapụ ihe ọnwa ya achagba. Ha. Egwu. Nwanne m nwaanyị mgbe ọbụla ga-anata garị ka m gaa lele ma mma ọ nọ n'ụlọ. Mama Ogbonnaya ndewo. Ndewo. Ngwa mma. Ndị a gị mere? Mmekpa azụ adịghị. Adị mma. Ndewo nụna. Ndewo. Nke anyị bụ efere n'aka. Ọ dịkwa mma? Ọ dị mma. Nwanne m nwaanyị sị gị titu n'anyị garị. Garị? Izudum garị. Na anyị tere n'ovo mana ihe eji iri adịghị. Iyi tere ovo. Izudum garị, iyi ma etovu, iyi ama enwe garị. Izudum garị. Iyi tere ovo ngene? Anyị tere ofe adụdọ. Ovo adụdọ. Ọ dị mma. Ngwa mma. Ma? Ovo ọhụ iyi shiri. Ndị anyị ji sie. Akwakwara ngwongwo, nweghị ngwongwo na-adịghị ya. Ma asị m okporoko ma ịsa m jugbara ya. Ịma ihe mere? A na-enye gị garị. Gwa nwanne gị nwaanyị, ịhụ na ofe ọhụ iyi tere. Ime ekutekwara m ofe ọhụ. Merie izu niile garị. Ka m olitụkwa na ofe iyi tere. Ọ maka garị ọhụ na-enye anyị ka ịbajekwa ihe nata. Mmenye iyi. Ka mkpọ nwa m nwoke o wetara inyi garị. Ogbonnaya. Ndị ebe nwa ọnwa gakwa m. Ogbonnaya. Were efere ọhụ. Ngwa mma ji kpotere ya garị. Iweta efere ọdọ. Ọ ma-eji etinyere anyị ofe dị mma. Wochiri ofe dị mma. Nara efere ọhụ. Kpote garị. Taa anyị na-eri ofe ọhụ. Dale. No te caigo en el